Akwụkwọ onye amụma Aịzaya isi nke 8. Jehova wee sị m, were n'onwe gị otu oke mbadamba ihe, jikwa ihe mmadụ ji ede ihe odide dekwasị ya. Nke a dịrị Mashashalahashbaz. M ga-emekwa ka ndị ama nke kwesịrị ntụkwasị obi nọrọ m n'ama, bụ Uraya onye nchụaja na Zekaraya nwa Jeberekaya, wee bakwuru nwunye m bụ amụma nwanyị, o wee tụrụ ime nwa nwoke. Jehova wee sị m, kpọọ aha ya Mahashalahashbaz, n'ihi na tupu nwata ahụ amụrụ ịkpọ sị, nna m na nne m, a ga-ebulaga akụ Damaskọs na ihe Sameria a kwatara n'agha n'ihu eze Asiria. Jehova wee gwakwa m okwu ọzọ sị, n'ihi na ndị nke ajụwo mmiri Shilo nke na-aga nwayọọ, ma obi ụtọ ha dị n'ebe Rezin na nwa Remalaya nọ. Ọbụla n'ihi nke a, lee, Onyenwe anyị na-eme ka mmiri osimiri rigokwasị ha, bụ mmiri nke dị ike dịkwa ọtụtụ. Ọbụla eze Asiria na ebube ya niile, ọ ga-arịgokwasị ebe ya niile mmiri si eru, rusaa ụsọ ya niile. Ọ ga-erukwa baa na Juda, ọ ga-eruchi gabigakwa. Ọbụla n'ọnụ ka ọ ga-eru, na-esetịpụ nku ya abụọ ga-abụkwa ihe jupụtara obosara ala gị, Emmanuel. Jọọnụ njọ unu ndị dị iche iche, ma a ga-etipịa unu. Ṅaakwanụ ntị unu ndị niile nọ n'ebe dị anya nke ụwa. Keenụ ihe ụkwụ unu, ma a ga-etipịa unu. Keenụ ihe n'ụkwụ unu, ma a ga-etipịa unu. Dụrịtanụ onwe unu ọdụ, ma a ga-emebi ya. Kwuonụ okwu, ma ọ gaghị eguzosi ike, n'ihi na Chineke nọnyeere anyị. N'ihi na otu a ka Jehova sịrị m n'ike nke aka ya, o wee dọọ m aka na ntị ka m ghara ije ije n'ụzọ ndị nke a, sị, unu agaghị asị, nkekọta imegide eze n'ihe niile nke ndị nke a na-asị. Ha bụ nkekọta imegide eze. Unu agaghị atụkwa egwu ihe ha na-atụ egwu ya. Unu agaghị amakwara ya jijiji. Jehova nkụzi niile nke ndị agha, ya ka unu ga-edo nsọ. Ya onwe ya bụrụkwa ihe unu na-atụ egwu. Ya onwe ya bụrụkwa ihe na-eme ka unu ma jijiji. Ọ ga-aghọkwa ebe nsọ, ma ọ ga-aghọrọ ụlọ abụọ nke Izrel nkume ịkpọbi ụkwụ na oke nkume ịsụ ngọngọ. Ọ ga-aghọkwara ndị bi na Jerusalem igbudu n'ọnya. Ọtụtụ n'ime ha ga-asụkwa ngọngọ wee daa, e wee tipịa ha. Ha ga-amakwa n'ọnya, e wee nwude ha. Kechie ihe ama, ka iwu akara n'etiti ndị mmụta m. Kaa iwu akara n'etiti ndị mmụta m. M ga-echerekwa Jehova, nke na-ezonarị ụlọ Jekọb ihu ya. M ga-elekwa anya ya. Lee, mụ onwe m na ụmụ nke Jehova nyeworo m ịbụ ihe ịrịba ama na ịbụ ihe ebube n'etiti Izrel, site na Jehova nkụzi niile nke ndị agha, onye bi n'ugwu Zayọn. Ma mgbe ha ga-asị unu, jụọnụ ndị na-ajụ mmụọ ihe ase, jụkwanụ ndị dibịa afa, ndị na-ede ka ụmụ nnụnụ, na-atamụkwa ntamu. Ndị ọbụla agaghị ajụ Chineke ya ase. Ọ bụ n'ihi ndị dị ndụ ka a ga-ajụ ndị nwụrụ anwụ ase. Anyị dịrị iwu, dekwara ihe àmà, ọ bụrụ na ha adịghị ekwu dịka okwu a si dị. N'ezie, ọ dịghị chi ọbụbọ dịịrị ha. Ha ga-agabigakwa n'etiti ya na mkpa na agụrụ. Ọ ga-erukwa mgbe agụụ na-agụ ha. Ha ga-akpasu onwe ha iwe, ji eze ha, jikwa Chineke ha kọchaa nkọcha. Ha ga-eche ihu n'elu ala ka ha ga-elegidekwa anya, ma lee, ahụhụ na ọchịchịrị bụ mgbachi nke mkpa. Ọ bụkwa oke ọchịchịrị ka a ga na-enupụ ha baa.